gọọmenti ka unu bịa na kidnapping akarịana a na-egbu ndị mmadụ egburu ndị mmadụ agbanye ọfịa. Stay where you are. Stay where you are. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo ebeelarịrị n'oke olu wee na-akpọku gọọmenti steeti Enugu ka ọ gbalịa mee ihe ọbụla ọ ga-emenwu iji wee nyere ndụ ndị ọ na-achị achị aka n'ihi otu ndị ntọ si wee were ụfọdụ ụzọ nọ na ya bụ steeti wee na-eme ihe sọrọ ha mgbe sọrọ ha. Nke a mere n'ụzọ awara awara si Enugu gafee obodo Ugwu Ogonike wee jewe Opi Nsụka, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ụgbọala karịrị otu nde n'ọnụọgụ kwụsịrị na ya bụ ụzọ ma na-ebe arịrị n'ihi na ndị ka ha ike bụ ndị ntọ nọ n'iru. Dị ka ha siri kwuo, ha sị na ya bụ ụzọ aghọọla ebe ndị ntọ ahụ na-esi n'ime ọhịa apụta agụrụ mmadụ ka na-agụrụ azụ kwa ụbọchị, ma gakwa n'iru wee kwuo na ha amaghị ma ha bụ ndị ntọ ọ bụ ndị ugwu ma ọ bụghị, kama na ihe kacha ha mkpa bụ na gọọmenti ga-amarịrị ihe ọ ga-eme gbasara ya bụ ọnọdụ. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Enugu Ugwogo Opi Junction Road ka a blọkụrụ n'ụtụtụ a, ọkwa unu fụrụ ya, ụzọ agaghọ. Ewee na-asị ka gọọmenti gbata ọsọ enyemaka, gọọmenti ka unu bịa na kidnapping akarịana a na-egbu ndị mmadụ egburu ndị mmadụ agbanye ọfịa. Anyị amaghọ ma ndị Fulani, anyị amaghọ ndị Fabụ. Gọọmenti ga-emeriri something. Gọọmenti kpụdebenu nso ka unu mara ihe unu ga-eme n'ụzọ a, n'ọnya ka a wee na-eme. Ndị gọọmenti biko ndị ji ọchịchị ka unu gbata ọsọ enyemaka na ndị a na-egbu egbu dị too much, n'ọnya ka ndị mmadụ gbakọbụrụ wee na-eme na-agba mbọ. Wake up. Our people, our brothers, our sisters, our mothers and fathers are being kidnapped on this road. Ọkụ ikirichala nke ahụ. Mgbe anyị nwetachara ya bụ ozi, nwantịntị oge anyị enwetakwa ozi ọzọ na-akọwara anyị na gọọmenti ezipụla ndị ọrụ nchekwa weje na ya bụ ụzọ ka mara otu ọnọdụ si wee dị na ya bụ ebe, makwanụ mara otu a ga-esi enyere ndị ha bụ ndị ntọ tọrọ aka. Ka anyị tinyekwa anya n'ihe onyonyo ha ji wee zitere anyị ya bụ ozi ka m bịakwanụ. Stay where you are. Stay where you are. Okay, where is the man that was injured? They don't carry him. Manage yourself outside so that they rush you to hospital. Yeah? I bet Mona help them so that may they rush the man to the vehicle. Madam, stand up and move. Don't worry, stand up and move. Stand up and move. Follow them. Don't. Oh, we know better. Gumoto. Lipu company. Oh yeah, carry them go there. Carry them go there. Just move them there.
Where is Abraham? I'm going to go cover him. Ọkụ ịhụla nke ahụ otu mụ onwe m si hụ ya mgbe m kirichara ihe onyonyo nke ikpeazụ a nke a sị na ọ bụ ebe ejere ịzọpụta ndị atọrọ atọ, abịazi m nwetu obere afọ ojuju. Asị m gịnị obere afọ ojuju, ọ bụghị na afọ ejula m, mana ka ọ dịkwanụ ka na-eme, ka ọ dịkwanụ ka enwe gọọmenti na-arụ ọrụ na steeti. Mgbe na-asị gọvanọ steeti Enugu bụ His Excellency Barrister Peter Mbah, daalụ maka nke a. Unu makwanụ na ihe anyị na-eme na peji a na chanel a bụ sim.siha. Isi anyị wee sị ha onye mee nke ọjọọ anyị ga-ebupụtarịrị ebe a wee gosi ndị ụwa, onye mekwanụ nke ọma anyị ebupụtakwa ya wesịa daalụ nna jide ka iji. Ọ wee bụrụ maka ya ihe nji wee na-asị na ọ bụ nnọọ naanị obere afọ ojuju ka m nwere, bụ ya bụ afọ ojuju bụ na o nweela ihe emere eme ka e wee mezie ihe na-emebi emebi. Mana ihe mere afọ ji wee na-ejuchabeghị m bụ na ama m otu steeti Enugu si bụ adị. Nke bụ eziokwu bụ na o nweghị ebe ọnọdụ nchekwa dị mma n'obodo Naijiria ugbu a. O nweghị ebe ọnọdụ nchekwa dị mma n'ala Igbo ugbu a. Mana o nwere ihe eji mara obodo. Steeti Enugu bụ steeti amabu ama dịka steeti kacha wee dị jụụ. Mana ngaghị ata ya bụ gọvanọ ụta n'ihe mere mgbe ọ na-abatabeghị n'ọchịchị, kama ihe ndị na-emezi ugbu a ọ batarala n'ọchịchị ka anyị ga-atụkwasịzi uche wee na-ele anya hụ ka ya bụ ọrụ si aga. Onye mee nke ọma anyị ekele ya, onye mekwanụ nke ọjọọ anyị asị ya na o metaghị ya. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ị marala na etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso obere anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.